Kai wo nwa na anya nye wu youth. Aga miru. Iba kwa ku iwe mwenwe. Agbono ya na ole nde ya no na anya ngadure. Wona na Chineke ya gozi anyị. Aga miru kai we. Ndu na aru ike. Iba kwa ku iwe mwenwe. Agali owu ego ka obia nke won ga je goro na abia. Wona ati aja lo Umuokpu. Akwa jikola anyị na-echekwa anyị. Bịa ka ịta ọjị. When I walk out in the Umuokpu, I got charged. What's it? All the work in my room. I am not. Oh, I'm not going to eat the Arab. Oh, yeah, why have we booked? I am goodbye. Oh, you're running. I am appearing. If I have to pull you on my usual. When I see the Tagava. Onye nwere ya enwe onye nwere ọlụ ya enwe ọlụ akazu ụmụ na nwezu akụ ụta abụ n'otu enwe na na Chukwu ya gozi youth Umuokpu ihe ọbụla onye na-eme ọya na-agali ya ọya pụta ego pụtakwasa wee na Chineke ọbịa ka ọ taa ọjị n'otu ka ịta ndị ibe na-ahụ eziokwu Nnanyelugo nwa Brazil Nnanyelugo nọnọ I'll see them up my can. I'll roll up. I'll walk 1 million. What do you want? No. I don't know. I'm saying what I look at it. I can na-agbago ụlọ na a na-eji ụka nwa ụmụaka na-enyekwa nwa onwekwa onye nke yi mụ onye olu n'ogu kwụkwa nzu ya ọ na-eme ejegokwe m testify ya n'isi ụmụnne m ayọkwa m Chineke meelu m isi ebuo isi ịtọ ọ ka m ji weka na-emesi ike mana ọ na-awụ nwanne nwaanyị ayọgoro oge staraba anyị starabasa ihe onye oge adị ya nwaanyị ọgbajuo n'isi chizọba ụzọ njekwa onye oru ibe ọgbajuo rake nje ome anyị kebe anyị nje ọsọ ọ na-emere anyị ayọkwuru ọ emere ndị ọzọ ọ na-eme onye nke egwu n'obi irure kpọkuo ya ọ n'ebe ibi arụ ọnya tụgharịa ka anyị bụ mmanụ na mmọnwụ Brazil mmọnwụ Brazil abụghị na mmọnwụ Brazil ibe anyị mamano zieno kachano irino abụrụ n'ite dị n'ọkụ a na-esi iwe na-eli olili na-enwe obi aṅụrị na-enwe obi aṅụrị Yeah.
egbe na mma eji egbu ndị ilo na wide ya yọtago anyị kwesịrị ime ka anyị na-eme ebe anyị nọba abụ na obu Nnanyelugo ma Achusi nwa nwoke ma ibe a na-eme ọnya bụ king of boys in fact mụnwa gbasịrị eze ụmụ ikolobịa ọ ma ibe a na-eme wee gba anyị n'ogbu esi anyị bịa lie nwee n'ebe anyị bụ na a na-esi ibe obere oge bụ ite eghe na-ara emi ma mana anyị na-emi ebe anyị ọ taa ka egbochi ime anyị wesị na anyị eme bọsịba kwadosiri gbagwa anyị na aka ya emekwe ekenekwe nke egbe na mma eji egbu ndị ilo na-eje daalụ di anyị ekene m ọrụ mmadụ ịbụrụ na anọ na kichin anọ n'obu anọ n'osekwu dị anyị kedu ego nke ị na-apa amụzi na akpa kedu adọrọ m na ego nke dịkwa ka aghụ adị aghọ dịkwa ka ọ dị achedugo ka ahụgodu mmọnwụ oyibo oke agwazili aka be anyị mmọnwụ be anyị agwa anyị aka so iwe Brazil na-amasị ya iwe Brazil chọrọ ka nwee mmọnwụ na Igbo ọkụ ya mbụ anyị bụ ndị Igbo ụwa Brazil chọrọ ka mmọnwụ ha do na be anyị anyị wee na-eme ya bụ mmọnwụ Brazil na-eme ya na be anyị etu akwa kabasiki eme ya na beba na-eme mmọnwụ nke anyị na beba anyị wee sị ka anyị nyekwu aka mee mmọnwụ nke cheba na be anyị ka o wee daba na anyị kene iri nne anyị kenele iri nne anyị kenele nínú yókè. Anyị kenele anyị adolowe na mmụọ anyị kenele ebe kwu anyị ajụgo na mana ịpa amụla ego ka anyị jụgodo ọnwa anyị kenele gị anyị kenele nne ọ na be gị ka a gbara ụnyaahụ ọ ga-enwe bụ emeghelu mmemme mmekwu ibe chafụrụ achafụ gbata mmụọ Brazil si anyị gbaa n'Umuokpu ya gbaa n'egwu adụrọ ele ọbụla anyị adụna na anyị n'ihe nne anyị mmụọ Brazil wee gbachaa na be wee gbawazie ebe ọbụla ọ ya agbaziriba na obugolu ụzọ gba na be gị wee sị ka ego obodo tata ịbịa nnọnyekwe nkwado n'ihe a na-eme nwere n'ihe a na-eme maka na ibe kwesịrị nke eme ka a na-eme anaghị agbacha egbugbo anyere a na-aga nkiri nwa ka dibịa bịakwu na ele ajụ ma ọsụkwa dibịa mmọnwụ Brazil bụ mmọnwụ obodo ji bụrụ mmọnwụ eji eje mba aghasị na agha eji ewe agụ arọ ịmụ ọka mgbe o jiziri ahụrụ na akala anyị ọgba ma na-eme na ihe mana anyị eli ego ịmụ ọka na Umuokpu alụsị anyị amago na anyị emegoli ya ebe kwesịrị na anyị eme so onwezie ndị na-akpazi aghara n'ọka ọ na chibe na ihe ama na anyị agụ arọ ka esi agụ elu osido na n'ọka na Umuokpu agụgo arọ nkeba wee na-akụzi ọzie na ndụ mgbede gbadatazie kwụzie anyị nyekwa aka na-eme na omenala anyị ka ọ bụ n'ọnya bụ ibe anyị kwuru anyị kenere nne anyị si akpa isi Wolf TV ji wee kwado mmụọ Brazil ụnyaahụ na ọ ga-anọchi obere ọrụ nnekwu ego n'ọnya ka a na-agụ n'ọgbọ onye azọlụ ndụ azọta ya ndụ iwe ọma na-eweta ndụ niile alụrụ ọrụ abịa nyebe ekene n'ọnya bụ na onye ọrụ na-eliju abụ n'ọnya bụ ibe anyị gọrọ n'ọgbọ ọ ga-abalị